O dowere anya n'okpuru isi na-akapụcha ndị mmadụ ego a na-enye ego n'ụdị n'okpuru isi wee n'okpuru isi. Ime onye ọ? And oh, a pregnant woman. Yes, ime onye ọwụ. Nna, chọọ wee nyere the woman aka. Ọ niile ma otu Nigeria si wee dị. Hapụ ihe anyị na-eme that woman online. Ọ dị very bad. Ọ dịghị mma. Anụgo m nke gị n'ofu unu ncha bụ ofu ụgbọ bụ unu, ofu ụgbọ bụ unu. Enwe ndị were alụrụ ana yiri isi n'ala Igbo, so ya nwa bụ nwaanyị dịwara ime. Ifugo ndị a na-eclaim na ha kpuru isi mana ha ekpughị isi. Enwe nne ọgwụ ọsọ Soludo onye ọ na ya eketi ya ihe yi mma edigide ya ka ha baa n'ime afịa n'ime mgbuke anyị. Ha ruo na n'ime mgbuke anyị kịta na ka m kwụsị fa. Anọ close to mgbuke, kpọọ ndị union kpugo ha elu ifere ya. And this guy na-adịgo notice go nke akpị ya, ha bịa ha kee ịchafụ kechie anya ichee na ha kpuru isi mana fa ekpughị isi. So ọsọ Soludo onye ọ na ya eketi ihe na Anambra State once na anaghị eme ihe kwụ ọtọ will get you arrested. Igbo adaghị ya ayịyọ now ị pretend a na ikpuru isi ịkapụ ụmụnne anyị ego ofu oke ite ahụ ịdị sure na ọ bụrụ ndị ahụ m jiri bụ n'Enugwu sef. Ọnụ onye nke abụọ afọ dịka ọ dị ime onye ekpughi isi ọbụla ife ya ha ma ihe n'anya. Ọ ka mmebe ha abanyekwuru sef ime compound a ka m ite ha dị ha tọrọ ọsọ ka ha chọrọ ịgba ka mkpọ ụmụ be m enweghị isi ọbụla ha pụ. Bịa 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 na bịa bịa na ebe a. Mami, go to gaba na otu. Go like this, go like this, go like this. Na-ene m anya. Madam, kedu kpụpụ okpu anyị bụ n'isi ọ? Onye ebee ka ewu ya, onye ebee ka ewu, onye Imo State. Na-ene m anya, don't pretend. Mepee anya, na-ene m anya. Mepee anya gị, na-ene m anya. I'm talking to you. Jidegodo camera. Ifeanyị, onye ebe n'Imo State? Eh? Onye ebe ka ewu n'Imo State? Kedu ebe i si n'Imo State? Onye ebe ka ụlọ? Eh? Onye ebe, don't pretend to do anything. I will arrest you. Akụkọ. Come on, mechie ọnụ ọsọ. Mechie ọnụ ọsọ. Come on, ama m ihu na-eme. Come on, shut up. Come on, kpọọlụ m izu, kpọọ ndị task force akpụgo ya. That pretend ya na. Gaa kpọọlụ m izu na phone. Come on, n'ọnwa nwayọ. Pretend asụ na edobarụ n'ụlọ kpuru isi na-anakọsi people ego. Mma amarị ga. Come on, mechie ọnụ ọsọ. BP na-abịa educhi ya n'ọgwụ. Mechie ọnụ, you guys are well trained criminals. Lapia, I know them very well. You pretend ikpuru isi. Ị na-anakọsi people ego n'ime afịa. For what reason? Nwa agụ ụla, ị ma na otego mma alụ ndị ụnụwụ. If I slap you, mmapụ gị ọbara n'anya. Ọ isi adịrọ gị mma. Mma gị ma gị ma BP na-akụ ere ebe a, mmapụ gị ọbara. Ọ isi adịrọ gị mma. Onye ke na-asị sorry. Etrain chu na criminal. Etrain chu na criminal. Daddy ga-anwụ gị onye ọkụ ka ụdị fraud ndị Igbo. Ụfọdụ ndị Igbo decide to be defrauding their own people. Agbọrọ n'uju na ekpere unu ekele m ọnụ n'ukpuru isi na kpọọlụ m izu ka kpọọ ndị task force hapụ ihe ọ na-emebe were sa ihe ya azọpụta gị ụjọ a pretend si na daddy gị onye ekpuru isi. Kpọọlụ m izu, don't ask anybody, call izu for me. Fine. Nwa nje ajụ ya ajụjụ na-emeri emeri ụmụ onye na-ebe a unu achọrọ a ga-akpụjere unu ndị agụ unu ji anakọchi ndị na-ata afụ ego. Nwaanyị ji anakọchi ndị na-ata afụ ego nwere ego unu ji eri ya. Nwaanyị unu ga-eji na-ebehave criminal activity ịma na ori ka ọwụ ọgwụ ma na ori sị mma gị ya kwụrụ ọtọ, ya kwụrụ ọtọ. Stop pretending, stop. Mepee anya gị ọfụma. If you want anybody to make gị, mepee anya gị ọfụma ọfụma, na-ene m anya, na-ene m anya first, na-ene m anya. Mma gị ọ dị ime? Ee, kedu mere afọ ya ji nze azọ dị ime ka akwa ka ọ fanyere n'afọ? Listen, ị dị ime ka ị fanyere akwa n'afọ ebe ị nọ na-ana mgbuka mkpọ ị na-anụ enu. Let me see. Ka m dị sure na ịdị ime. Jee nwa mba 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 ekponye na akpụ otu a. Ị dị ime ka ọ fibroid ka ị nwere? Ị dị ime. Di gị ọ dị ndụ ka ọ na ọ dịghọ ndụ? Ee? Di gị anwụgo. Na kedu mgbe ị dịsiri ime anụnwa? Mepegodo anya gị ọfụma. Mepee anya gị. Ị tere ọbụ n'anya. Bịa onye pure water, weta pure water na-ejiri oyi. Kunite, nata ya akpa ahụ. Sagodo iru gị first. Saa iru. Just saa iru first. Madam, e pretend ihe na pretend. Mme treat gwa gị bad ebe. I will treat you bad o. Stop pretending this rubbish. Were ọtọ saa iru o. Stop pretending o. Were aka gị na-abụ narị ego ahụ o ji. Napụta ya akpa ya, narị ego ahụ o ji. Bend ọfụma, saa iru gị ọfụma. Fold ya, fold aka akwa gị. Ngwa. Ngwa banye moto m ka anyị jee n'ọfịs m. Ngwa bịanụ. Ngwanụ. Ọkwa ịchọ ka merụ na ebere. Don't worry, gawazie ka mkpọga. Ngwa bịanụ, bịanụ. No, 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 enwezi m na-eme ụlọ. Bịa nso na ngwanụ. Don't worry. Na-ege m ntị. Na-ege ntị. Listen. Na-ege ntị. Ebezina akwa. Gee ntị. Gee ntị. Gee ntị. Listen. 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 Ihe a bụrụ ihe jidegodi ihe. Dị ọtọ. Na-ege ntị. Na-ege ntị. Na-ege ntị. Stand up. Kwụrụ ọtọ ka ị na-anụ Na-ege ihe. ntị. Ihe ahụ enweta onwe gị obere oge. Kwụrụ ọtọ ka ị na-anụ ihe Mgbe ọ m kpọrọ gị polisi na enweta onwe gị obere oge. Hey, don't, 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 don't. Na-ege ntị. Na-ege ntị, na-ene ya ka ị na-agwa. Na-ene m anya. And iru gị dị m familiar. Enwebugo mbọsị unu bịa n'ọfịs m before? Enwebeghị. Ngwa, unu ga-eso na moto m. Ọ chọrọ ige ntị. Ghọtago? Ọ na ọ chọrọ ige ntị mma ekonuko gị na. Ee, gị na ndị oyibo agbagharịwazie. Dị ụta. Mmeweje okwu gị ebe ọ gara ọnụ. Onye bekee bụ? Onye Ebonyi steeti. Naanị na ndị Ebonyi. Ụnụ abụ ndị Ebonyi? Okoro ncha bụ ndị Ebonyi. Gụwa onye ebe? Abia steeti. Gụwa onye Ebonyi. Nye m 10,000. Enugu. Ị bụ onye Enugu steeti? Gụwa bụ onye ebe? Gụwa bụ onye Abia steeti. Abia steeti. Chere onye Abia steeti. Onye Abia steeti. Na wa. Unu agụgụ ezigbo egwu ezigbo egwu. Unu eje ụka. Unu adịghị eme ọdịnala. Unu adịghị eme omenala. Wele, anyị na-emekwa ọdịnala nke anaghị adịghị njọ. Njọ. Ngwa gụọ na egwu a, gụọ na egwu were iwe. Mmenye unu 5,000. Ihe ọma na-emere gị o. Ihe dị mma mekwe. Mata ya sị ezi akụ ịfụ ndị na-ayọ ayọ nyere ha aka. Ịfụ ndị na-ayọ ayọ nyere ha aka emebụzina onwe gị. Ihe ọma mekwere gị o. David ya wee Chukwu ka dibịa, Chukwu ka dibịa. Chukwu ka dibịa. Ịfụ ndị na-ayọ ayọ nyere ha aka mata ya asị. Agbarịsị na onwe Ihe gị. ọma ga-emere gị o. Onye aka nke. Ihe ọma ga-emere gị o. Chineke. Ihe ọma ga-emere gị o. Ihe ọma We meant to help the poor, not to Ihe ọma criticize them. ga-emere gị o. Onye ọrụ. Ihe ọma ga-emere Chukwu ka dibịa. Ihe ọma ga-emere gị. Ihe ọma mekwere gị o. Chuka na ihe ọma ga-emere gị o. Onye ọrụ. Ihe ọma ga-emere gị o. Ka dibịa. Ihe ọma ga-emere gị o. Eso. Ihe ọma mekwere Ọ na-eme na Zion City, ugwu Ihe ọma Chineke. mekwere gị o. Onye ọrụ. Ihe ọma ga-emere Ayo, Change the Ihe dị mma mekwere gị o. Chuka na ihe ọma ga-emere gị o. Onye Nye m nka ọrụ. 5,000. Chukwu ka dibịa. Ihe ọma mekwere gị nwoke obiọma. Ihe dị mma ga-emere gị o. Adịwa Chineke. Ihe ọma ga-emere m o. Aka nchọ, aka nchọ, aka nchọ na ihe ọma ga-emere gị o. Chukwu ka na ihe ọma ga-emere gị o. Onye ọrụ. Ayo, ayo, ayo. Ihe ọma mekwere gị nwoke ọma. Ihe dị Na-ege m ntị. Listen. Gee ntị. Ọ bụla taa akụnụ mewere ihe ọgwụ m. Mba, mba, but onye akpa ibe buru ebu. Na-ege m ntị. Na-ege m ntị. Ee? Ọ bụrụ taa akụnụ mewere ihe. Listen to me. Ọ bụrụ taa akụnụ mewere ihe. Ee? Ihe unu ga-eme kịta bụ ee? Celebrate with a friend of ours, one of our own, Arinze Izeanchi, with his Thanksgiving. He has a lot to thank God for this year. Say thank you for being nice to him. Father, we, his friends and associates, have joined him today. Father, we are asking you to bless this young man more and more, even as he will continue to thank you more and more in Jesus' name. Arinze will have been buried by now. For God saved his life. He was shot several times. And God made him to survive. That's why he's here today. Mr. Arinze Izeanchi. Come on, thank God, Na gbagowe n'elu. And he's also celebrating his 30th anniversary of Ebe. establishment today. Thank God. Chidimma na nna. From ebe? Imo State. Kedu ebe ọ n'Imo State? Kedu local government? Isu local government. Isu. Ịbata na Isu, kedu afa town? Na-ene anya ebe. Eh? Ọlụ? Eche m na Ọlụ bụ local government. Ebute akpa, first of all, butegote akpa. Nata ya akpa. Wụpụ wụpụ ego dị na ya ka arrange ego na ha. Ego na ayọtago since morning. Ego na-awụ ego, range wụ ego na-eme ndị na-ego na-focus na-akọchi ndị mmadụ na na-akọchi pipụrụ ego na-afọpụrụ ego na pipa na-enye mma. Mmechi ọnụ, mechie ọnụ, mechie ọnụ. A na-akọchi pipụrụ ego chee na-emebi afọ Igbo. Igbo na-ayọ ayọ maka Chineke. Ime m ife ya ewe m iwe mkpọrọ gị police charge matter to court, mana na remind onye nọ n'ime na prison ekwe na anụ nne ije prison gị na ihe ị na-eme criminal activities. Ime ife ya ewe m, kpọọ ndị SARS na-abịa ebe a within 3 minutes na ifo ya, but they will take you to station. Tomorrow they will arrange you to court. He has instructed that you will never come across anything. So we will miss necessary to accept Jesus. Come on, we can appreciate you, so give you support so you can carry it on. It's not easy. It's not a cross one can just carry it. So I promise that we'll keep on coming and bring support. For now, we're going to other places. Really will come, make sure that we're going up and You, I thought you've been to the baby care. No, I don't see the baby. Oh God, oh God, baby, you're beautiful. You're beautiful. You look cute. I love you, baby. Come on. You're beautiful. Oh God. You're handsome. Oh God, oh God, oh God, listen. Oh God, oh God, oh God, listen. Oh my God, handsome. Don't beat around the bush. Yeah. Let's get it on. And we're here to celebrate with a friend of ours, one of our own, Arinze Izeanchi, with his Thanksgiving. He has a lot to thank God for this year.